equipment na forever ma ndị nke nọ n'ebetela aka kudo anya ha na ofu rod nasi mbịa negide anyị si ọkụ to development isi abịa bụ ya watch ya ndị na-ebe ahụ karịrị 50 oge nga ha ncha niile na-enweta ego from there ma ndị nche o then bịakwa ebe a fụkwuzie ndị na-ele nri ndị na-ele nri mama put so ifu na ndị a na-ele mama put enwetegokwa ebe ha ga na-ele ihe immediately so ifu na ọrụ na-aga a na-arụ bridge a na-arụ ụzọ a na-arụ smart school a na-arụ health center ya bụ ọrụ ka ọ na-ekreti gide ọrụ ahụ ụfọdụ ga-asị gị na enweghị ọrụ gị na ego nekwana ka a na-akwa mana bifo arụcha ọrụ a efu na mmadụ 50 ma mmadụ 60 enwetaghị ego golo keke bụ ndị chọrọ ụlọ egologo keke chọrọ na ọrụ nke agwụ ha rụba keke ụfọdụ n'ime ha dị nwetakwara ọrụ kọnkriti gwụrụ akwụkwọ mana ha nwere ọrụ esigokwe from ọrụ kọnkriti a nweta ọrụ na presidential hotel maka na presidential hotel ebidogo ọrụ ụfọdụ esigokwe from mania job nweta na Niger gas ụfọdụ enwetakwa na ICC center so otu ọrụ si aga ịbịakwa na ICC ifu na enwekwa eateries ma ụlọ ngwa afịa juru everywhere ọ dịfukwanụ ọ bụrụ mmadụ na-arụ ebe ahụ otu development si adị so ndị na-atụ ụtụ isi unu ewe n'iwe unu ga na-atụ ya mana ya na-emezi bụ atụzi na karịa ka aka gị ra onye ọbụla sị gị tụọ karịa ka aka gị ra mee ka anyị mara ihe onye ahụ na-asị gị tụọ mana jisie ike ka ime ihe iwu kwuru do your tax filing kwụọ tax gị oge ị kwesịrị ịkwụ ya ọ gwụchana. Okay, so ọ bụrụ na ị nwere ajụjụ kpọọ anyị na 07060485853 ma kpọọ na 09155708347 na were ya nwayọ 07060485853 ma kpọọ na 09155708347. Ọ nwere ihe nnọọ maka CFO na ọ dịzi digitalized na ọ bụrụ mgbe ọ ga-awa ebe ebunye gị faịlụ n'aka ka anyị were godu kọọla. Hello. No, Ebu Tony. Ganiru. Afia o Mr. Emmanuel Ekene. Dallas. Oh, Dallas. Ọ dị mma Tony Ebu Tony ekene m gị ọfụma. Nke bụ eziokwu bụ na ịma na ndị be anyị si nọ na-abụ ugwu mụta mgbaji ukwu agadi nwaanyị amụta arịgada akwụrụ. Ịma ndị be anyị kacha amụta ihe ọjọọ. Resiti dị mma inye onye ọbụla kwụrụ tax mana ihe anyị chọpụtara na be anyị bụ na akwụkwọ ndị be anyị gụrụ otu esi egwu ya ka abanye karịa otu esi emepụta ihe. So ịbịa na mbụ a na-enye receipt na onye kwụọ tax n'afịa mana ihe anyị chọpụtara bụ na inye ofu onye receipt mmadụ 1000 na-abịa kpụọ receipt aha niile ha ncha niile gosi na ha ncha niile na-akwụgo tax. Like inye ofu onye receipt kịta mmadụ 1000 na-abịa
Okay. tinye afa ha na ọha ma bụ ihe kwụrụ taa nke bụ nke anyị adịghị enyezi ya na-akpọ Paper receipt. mbọsị ọ bụla ị kwụrụ tax Tony ị ga-enweta alert na fon gị na-ekwugo Enugu steeti e-ticket tax ka ị nweta ya gwa m na-ekwe ejenti ịkwụnyere ego a the evidence na phone gị ka ọ ga-abata na phone ahụ iji n'aka that number so long as the that number ahụ itinye ka ọ ga-abata iwu ka ọ bụ na ị ga-afụ ya Enugu e-ticket notification na-ekwugo your tax biko Tony ọ na-enweta message dị otu a mee ka anyị malụ that message ị nweta bụ ofu ihe na enyere gị hard paper receipt because one na afọ gị adịgo n'akwụkwọ na ịkwụ mbọsị ọbụla ifirikwa na ị chọrọ inweta evidence anyị printere gị ya na-akpọ statement gosiri na 2023 nekwe ego na-ekwu 2024 nekwe ego na 2025 nekwe ego na-ekwu nekwe shop address gị anyị ga-eprint ya nye gị mana anyị ama na-enye receipt inye receipt ndị be anyị alụ adịgboroja oju everywhere anyị adịghị enyezi ya bụ innovation ka anyị nọ mana ọ bụrụ na ị nweta that SMS mee ka anyị mara biko cheta na onye mụ na ya nọ na studio bụ Chairman Enugu State Internal Revenue Services afia o Mr. Emmanuel Ekene Nnamani biko no una enwe niwe na meme here introduce again the second time meme go me now so so I get me go I get take calls I get take questions then just say one you take be a 111 so just take it one at 0706 048 5853. Hello. Good morning, Ekene. Can't fucking abuse that line. Augustine, no. Okay. Amaram no Enugu State go na-ekwu maka ya ka ọ na-ekwu Nigeria as a whole because if eji a na-alụkwanụ tax abụrụ ihe ọzọ na-abụrụ gịnị ka edozie obodo ka obodo dị mma. Hello. Ekene. Ka afọ gị na-ebe isi akpa anyị. Injinia Ogbuka nnọọ. Ganir. Okay. In a 60% of cut to down land sector. Yeah, land section. Okay. It was 8 million before, but they said that it's not 60% are 6 million. Okay. Don't worry, I gonna know your answer very soon. Then also, cheta na ine welu questions gi, ajụjụ gi, ihe welu ijo. Then I met you say nwa your kowa bia otu ị ga-esi wee ghọta ya. Hello. Good morning. Ekene. No, Ganir. Ka afọ gị na-ebe isi akpa anyị? Ogo? No. Ka ebe ị nọ? No. I got know your answer soon.
Ego gini be ya his ha join alone. Youth na ndị na PG. Youth is na ego ndị youth na ego PG. Yeah. Okay, nsogbu adịrọ. Ọgọchukwu. Don't worry, you gotta know your answer. Oh, Dalo. All right. 0706-048-5853. I take two more questions. I will. I'm go right to the answer. Hello. Good morning. Kekime. I joy. Can't forget to be mine. That you know is no. Oh. 72,000 or single room or a room and parlor for self-con. Yeah, but self-con. Allegedly. All right, no problem. No, Dalo, so you may go your point. Thank you so much, Dalo. I say allegedly the most, like you said, allegedly the most difficult place you get even in Southeast.
Anya ka anyị esi allegedly. Comparison o mere ka ihe mana ndị be anyị ga-agba onye nọrọ ebe ọ nọ without any research, without any survey or conclude ihe ọbụla bịara n'uche no so far na school mata oyibo most difficult. So ka ebe ọ gara ka comparison o make ya wete data ka anyị dosi ya, wete data Ọnịsha, Ọka, wete data Aba, Ụmụahịa, wete data Owerri, Imo State. Ka anyị tụsa anya, let's compare the prices of cost of things. Cost of living. Let's check the cost of house. Let's check the cost of house in Onisha, a flat in Onisha, a flat in Oka, a flat in Nnewi. Then let's go over a flat, a flat in Okigwe, a flat in Aba, a flat in Ụmụahịa, then a flat in Abakaliki, a flat in Afikpo. Then I check a flat in Enugu, a flat in Nsukka, a flat in Agbani. But can I help you overemphasize? Ọkamma ndị be anyị ga-amụta ime ihe na-akpọ research. Ọ bụrụ ịpụta ihe ọbụla ịfụrụ because na o metụtara gị esi na ihe a bụ the worst. Mana onye a na-ekwu from the time immemorial. No, time immemorial cannot continue now. I am an abroad now, this is worse. I am a citizen from frying pan by a government name. A government name, like anyway, you know, Bezuku to that year, in the agent name, one I in affair because we need to regulate what agent takes, and we also need to regulate the agents. Like anyway. Ị ga na Port Harcourt kita ịkwụ ụgwọ ụlọ ịmagoro ego na ị ga-akwụ as a percentage in agent. So your agent percentage is just a function of the amount ị kwụrụ ụgwọ ụlọ. Mana ị bịa n'Enugu a ndị agent anyị dị anya ukwu. Sometimes ọ bụrụ na ị ga-akwụ bụ 200,000 ha ma ogo na 200,000 ahụ ị na-akwụ na ha sị gị kwụọ 5% na ị ga-akwụ ha bụ just 10,000 naira. So a year haga no 100,000 agents fee 100,000. And we go pass in the House of Assembly now. So any hanya mecha all the okwapas gear, any chanya, you are and all the ma is up on the vine. Governor Gatiniaka. Because Gatiniaka, if an agent got a percentage of year corona wono. I want to know why no right and a chocono. By choro I name with the chono because if office I did 7 hours I choke all the new Gana and the Marana, Obri Nagana tax office in Agana Nazono or the Kebana Tolomad. So I choke all the Chinese. Sometimes I went to Ona, if Ona, Hagawai agent 10%, lega 10%, caution fee, and we can maniego, mambo percentage again, a maniego, caution fee. Because I say, we can do a facilitation fee. Facilitation fee. So, you see, he need a puta. So, he need mana very soon I get regulate the agent. My name and Abian Inugu, the Yamebo, and the agent to Guadana. Agent to Guadana, agent now for the agent, not who registered as agent. No, onye. Cho all of all agent overnight. So all agent overnight. Your agent that opposite big money. I'll fall with it. I'll child with all chalo. So if you are not alone, just go to the ban alone offer. You can have funny gana batanuna. Dana batanuna. A broker natural never gave you. On the agent natural. On the agent natural, nor a landlord near me. Then when you get when the natural no, and not lady equal 5 million. Because here cost here, here enable what they could get on a bank. It puts so much from Lagos to Enugu. Oh, you're not moving to Lagos, we could 6 million per flat in a year. Obviously, Enugu is here
na gaskia na the last price ọ ga-akwụ bụ 550,000 naira. Owu n'ibe enu. Mba ọ ga na-eche na ọ bụghị ya maka a na-agba. So ị na-eche ka okwu ego ọnụ ọ sị gị ka account number. Okwu ọ ga-atụpụrụ gị bụ kee account number. So because na ụlọ dị cheaper na Enugu karịa Lagos Abuja, ha dị ekwu ọnụ. Ego ha anaghị ya. Achọghị dị ịjụ esi ego akwụọ gị ya. So ọ bụrụ na ị nwee agent nwetara ndị na-arụ na bankị otu a, ọ sị landlord hapụrụ m ya na mma ga-ahazi ya. And mmaga ihe na-eme na ọ bụrụ na neighborhood ebe ndị ọzọ na-akwụ 250,000, ofu tenant abịakwọ 550,000, ọ bụgokwalụ president. Onye ọzọ rụrụ na ebe a ga-asị front onye akwụ 500,000 na ịwa ka na-enye nke ọkwụtụ ụgwọ nọsarị. Ọzọ bụ na biko ndị be anyị ewe n'iwe n'ihe gbasara ọ bụghị ewe n'iwe na anyị ncha ga-aparị ya ka ihe dịara anyị ọntara anyị hazichaa ya. So anyị ga-regulate all the agents. Law anụ apụta kịta will regulate all the agents. Mana anyị adịghị regulate kwa landlord. Ọ bụrụ gị ya gwa landlord ihe ọ ga-eti. Ọ bụrụ gị ga-agwa landlord ihe ọ ga-eti ihe ọ ga mana ịma na a lot of agents meet go na assume that na ihe ha jiwe na-etinye ego na agency ha bụ na ụlọ akịta na ha ma na ọ na-ekwesịghị ibu ego na landlord tinyela ego n'ụlọ ya nwa landlord tupu na relax ya not just ụlọ ka ọlụ and ịma na ụlọ bụ a lifetime investment. Very soon I ga-enwe platform like otu esi enwe NG's platform where ndị mmadụ onye landlord nwe vacancy n'ụlọ ya ga-atinye ya na that platform. Ndị na-achọ aga na the platform otu esi enwe jiji. Ndị na-achọ na-aga ebe ahụ ga-afụ nekwa na landlord a n'ụlọ nke adịvaka n'ụlọ nekwa ego na o dosere ya. So ọ dị transparent. Ịkwụ ha n'ụgwọ to landlord's account. You got to take over the property. Mana ọ ga-adị verified because a ga-esi from government data wee lụọ ya na ọ bụghịzi ndị wayo ịbịa tie na ha nwe ụlọ ha na-enwere ikwu ya ha anaghị ga block your line. Na nke a bụ na ọ na-ama na ekwe onye a nọ landlord ka ọ bụ ọ tie ha na ya nwe vacancy ndị na-achọ ụlọ ọ na-aga ị ga-akwụzi bụ just a legal agreement na ndị ọzọ. So ihe ndị a niile nwayọ nwayọ ka eji abịa udo obodo. Maka ihe a niile unu chọrọ igbu anyị kịta na agent ọ dịbụkwa before gọọmenti abịa ọkwa unu ma ọ bụrụ na gọọmenti abịa ihe ọ dịbụzi nso ụwa. Kemgbe ị chọrọ ụlọ last ịma na ọ ga m ka ebu the last time m chọrọ ụlọ bụ 2015. ifugonu 2015 last time chọrọ ụlọ. That 2015 akwụrụ m agency fee 150,000 naira. So how many flats ka ị chọrọ? Just one flat ka na-agba gị na mbido. Yeah, 1 bedroom. No, 3 bedroom flat. Ihe m kwuru n'ụlọ ahụ bụ 450,000. Mana akwụrụ m agent 150,000 2015. Isi esi bata. Esiro bụ esi. M na-agwa gị. And again that time akwụkwa m caution fee 50,000 naira. 2015. Yeah, brand new house, a beautiful house. 2015. Ọ bụghị tata ka o bidoro. Ka ha fi isi no. Mana 3 bedroom 450. Ị nyekọta 3 bedroom 500,000. Mma akwụ ya bụ agwa gị bụ oge ahụ 450. It was the highest anybody nata na that street. Because that street was 250, 200. So when the landlord is not 450, onye ọbụla enye gap. Enwe ọzọ onye kwere ịbịa nso ịbịa kwede ọnụ. Because ụna amaka. Mana mwa like ya. Oge ahụ si okay, no problem. Since and till okita ebe ọ bụ na anyị na-eme ihe ochie na ihe ọfụ since and ruo okita anọ itinyegolu gị ego ụlọ na dị ụlọ. Yes, emechara landlord atinye 100,000 ọ bụrụ 550. Mana landlord abụrụkwa onye anya ukwu. Ọ bụ onye anya ukwu. A na-enekwa anya ka onye anya. Ọ da-agbado m ụgwọ ụlọ. Ọ mụnwa bụ onye tinyela alarm na my phone. Na ụlọ arụghị ana na m ga-akwụ ụgwọ ụlọ. So ọ bụ tata ka ihe agent na caution fee credibility. So ọ bụ tata mana ihe dị na ya bụ na ọ nwayọ nwayọ. Otu ọnụ esi wee na-ekwu ya kịta gọọmenti atiewo gị ya. Mana ịma na o nwere ka Enugu dị. A na-enweta n'Enugu asụ onye na-arụ ọrụ oyibo. Iche imagine onye na-enweta salary 70,000.
house rent abụrụ 400,000. Ka service ọ ga-eme wee nwee transportation, nwee food, nwee miscellaneous. Ọ bụ ihe ahụ na-ekwu abụrụ otu obodo si wee dị. Obodo ịfọrọ kịta Enugu a ọ dị divided. Onye ọbụla bido ebe aka ya ruru. Inwe ọrụ 70,000 naira achọrọ nọ na GRA. Achọrọ na independence layout. Gbada emene ụmụ chi Igbo. Ichekizie bụ ọrụ onye ahụ dịkwa. Cheka ngwa gị. Transport adị too expensive n'Enugu. Enwere ebe ị na-ama rute. Ịpụta ori emene ị ga-enweta straight motor na build park. So onye ọbụla mara ebe ahịa ruru ga-abiri ebe ahụ. Mmadụ bi n'ebe agwa. Mmadụ bi ebe ọbụla. Amechi dọla adịgokwa free. Kakwa ga-abiri ebe ahụ. Ofu ụgbọ moto ga-agba irutegokwa Enugu ebe a. Ọ 15 minutes. Onye na-aga IMT 700. Okay. Check in transport. 700 by 30 days. 27 days. Ya na-agwa gị bụ mara ebe ị ga-ebi. Ebe ndị ọzọ nke generate ego karịa Enugu onye na-achọ ịkọwa gị. Okay, ịmahụ na ego dị n'Enugu. Ịmahụ na ego. Amago nu gị egosi m ụzọ. Ihe dị na ya bụ na ka anyị zaa kwesịrị ndị ọzọ. Sorry, before I give messages na our YouTube. Onye Jekwa Cecilia Semantichinazo, good morning. Welcome our guests. Not the very grateful neighbor Sinketa. The truth is that information is power. Ekene Nnamani, thank you for the clarifications you have given us on tax issues. I'm grateful. Also, I pray that government will also do their own part in making the citizens' life safe and easy. Thank you. Osemekesi, good morning. Good morning. Enjoying the conversation so far. Thank you so much. Cecilia, agency in Enugu are too greedy. The normal agency fees should be a percentage of what you pay. Transport fare will finish. Okay, on the opposite basal nkai kure, but na transport fare you get finish kana obere salary, maka obere salary na. No. Mana ko wagi. Ya ijue na asi na transport fare amen finish na. Ai jija kai eme transport. I mean with so many CNG buses. The price has crashed. Mmadụ ga-ebinwu na Nsụka bịa ọrụ rụcha ọrụ na Achịkwe Nsụka. With CNG bus. With CNG, ị need ibi n'Enugu a. Ọ bụrụ na Nsụka ka ị nwetara, biri ebe ahụ. CNG bus, ị na-abịagodo ọrụ, ọ bụrụ na ọ na bank ka ị na-arụ, ị ga-erute nwa Enugu by 7 a.m. From Nsụka to Yes, Enugu? yes. How many minutes ka ọ bụkwa? Kezi time a eji wee pikizie gị up? Unu agba n'ụzọ? 6 a.m. bus CNG adịgoro dị na Nsụka. Ị nawakwa na CNG anyị na-agba up to 8 PM. Yes, enwere gị na-ama nweta m CNG na-aga Nsụka, and it is a crashed price. Ị nọkwara Ogurute, ị ga-abịa nwa ọrụ n'Enugu. Ị nọrọ Obolafọ, ị ga-abịa nwa ọrụ n'Enugu. Ị nọrọ Agban, ị ga-abịa nwa ọrụ n'Enugu. Ị biri Emene, ọ bụrụ ya fịara ahụ. So onye ọbụla atinyezi n'aka na my friend am na ya graduate na the same year na obi n'Independence Layout. Ọ bụrụ iwu na ị ga-ebi n'Independence Layout. Onye ọbụla mara ebe aka ya ruru biri. Biko, mana nke ya gbasara ejenti a gọọmenti na-ebanye anya. Enecha ha n'iwu anụ anya sign ya. Onye ọbụla bụ ejenti anyị ga-eregulate ya. Ị ga-register with gọọmenti ibe ejenti. So na mbọsị imere ajụ ya abụrụ ya ga-ejide. Onye kwụ ụgwọ ụlọ ọ bụrụ percentage ya nye gị percentage gabara onwe gị. N'Ọnịsha oge m nọ Ọnịsha na-arụ ọrụ akwụrụ m ụgwọ ụlọ kwụọrọ onwe m percentage. Onwe onye bịara sị m nke ashịrị. So anyị ga-eregulate ya ọ dị standard na ị na-akwụ ị na-achụ na ịmagoro ị kwesịrị ịkwụ. And ịma ha na ị kwesịrị ịkwụ ha ị na-agara onwe gị. Ọ bụghị n'anya na ụgwọ ụlọ iburu ibu too much amakpunye ego na nke a bụ agent fee. Ọ ga-abụ a percentage of what you pay. Government is looking at that. Mana onye ọbụla ga-amakwa na ya dabi regulate landlord. Maka na ịma na ọ na-adị mma ịrụha ụlọ nke gị. Ọ dịghị ka regulate ndị rụrụ nke mbọsị iji wee rụọ nke gị ị ga-aghọta ya na-akọ. Ụlọ abụrụkwa the best of business. Ịrụ ụlọ kịta si tenant bịa biri na it will take you an average of 15 to 20 years to recover your money. That's the idea. I recover ego gị ga-take gị 15 to 20 years. So ọ bụrụ dị ka ịzụ afịa. Ọ bụrụ onye na-azụ afịa ga-abụ igote ngwa afịa tata echi recover your money nwekwa gain 50%. Ịrụ ụlọ dịkwa iche o. So, and again, imagine na mmadụ rụrụ ụlọ na 1980. I mean, why you get tie ego n'ụlọ ya kịta? Ịma ọnụ na rugo maintenance. Ọ na-maintain kwani ya. Ọ bụrụ kwani na caution fee ma ụmụ fees Ụmụ ihe ndị a niile ga-adị.
na iwu aha na onye ọbụla but nke bụ eziokwu bụ na ibiro n'ụlọ a na-adịghị maintain. Why must you stay there? The agreement, any the agreement, I just na sign ya. You need the agreement tenancy. Ọ bụghị ebute ikwu ka signature gị. Nne ya anya. Ma nọ ihe ị ga-eme. Ma mọ ihe ị ga-emenwu. Na ụlọ na toilet maybe na landlord ga-edozi ya. Na toilet gbapụ na landlord ga-amịa ya. Na nke a mee na mmiri kwụsị na edition ọ dị ya na ihe ị ga-emenwu sign ya. Mana ndị bayi because na ọ dị ka ịfụrụ ụlọ ma ndị bayi nwere ya na-akpọ alternative. Mind anyị na-aga straight. And here mind anyị na-aga straight bụ na oge ọ bụla I believe that our life is threatened. And all last option. And all last option. Enweghị dị ka last option. Ifu nke ọ dọrọ gị ma chiru ọzọ na-abịa. Ifu the agreement, make sure the agreement conform to. And again, ndị bayi na-akwabanye n'ụlọ na edere agreement. Ịkwabanye ga-akwabanye ihe lawyer deziri ime accept. Sikene ka ifu the agreement before ịkwabanye. Ka edishọn yi ga-emenwu. Ọ nwayọ nwayọ anyị amụtachi ihe ndị a niile. So anyị na-asị ndị be anyị ebe ahụ abụgoro priority gọọmenti. Anyị ga-enebanye ihe ndị agent na ndị lawyer na-eme n'ụlọ anya. Mana ọ bụrụ nke landlord Biko landlord na n'ozi na ya ebere. Landlord ihe dị na nke landlord n'ụlọ dị n'Enugu ọfụma. Landlord nwee mmadụ ịtọkwapụ n'ụlọ ya at a time. Ọkwa ya na-aghọta o nwere ndị ọfụrụ kwapụtara. O reduce ego ya. So biko azago m Tony maka receipt ndị na-asị n'obodo oyibo na-enweta ego tax na-eji arụ ọrụ anyị jikwa nke anyị arụ ọrụ olesimo na ede afụchi anyị na-arụ mana onye nọ n'Enugu amasị ihe gọọmenti na ọ bụrụ mmadụ nche nwere anya eji afụ ụzọ mana ọ bụrụ na ede afụ dịka Augustine ka nkọwatụrụ gị na gọọmenti na-arụ smart school n'every ward n'Enugu steeti and ibi na Independence Layout smart school dị. Then health center dị ibi na Independence Layout ị ga-afụgokwa ICC dị na Independence Layout ị ga-afụgokwa ICC hotel ọ dị na Independence Layout ị ga-afụgokwa the International Hospital ọ dị na Independence Layout. Then ọ bụ na ibi na Independence Layout ịgbago nu presidential road ifugo na presidential hotel na-arụzi ọrụ. So nwere ọka ihe afọ isi na na-ede afọ na Independence Layout anyị emere asphalt almost all the road dị na Independence Layout. Enwere ebe ị ga-afụzi pothole there. So ịmasị na-ede afọ ihe gọọmenti na-arụ. Ọ nwere nke Governor Commission 2 days ago the higher factory. Nke ha dị na Independence Layout. Ihe m na-agụrụ ya bụ ka ọ ga-afụ na Independence Layout. Higher factory. Nke ha bụ another level of disruption. So ị ga na-afụzi ya na-agwụ made in Enugu iweta tablet ede ya made in Enugu. O megoro gị shock abịa gị n'ahụ isi made in Enugu. Ọ ya anyị na-afụ. So Enugu ọ bụrụkwa fim ka a na-awọchị ebe a Enugu bụkwa ndị mmadụ aga Abuja aga Lagos aga Owerri aga Port Harcourt. Enugu bus. Enugu bụ plane ụgbọelu ka ọ bụ ụgbọelu. Ọ bụrụ na ọ fụrụ nka ọ ga-afụgo CNG buses nwere ka ọ hafụ ịfụ CNG buses ọ fụnụ gị ya. So Augustine ihe ego ahụ ị na-akwụ n'ekwu ihe eji eme. So onye ọzọ bụ engineer Ogbuka site na 60% reduction na-adị afụ ya a na-afụ ya na a na-afụ ya like ị na-register bụ na let me say Independence Layout ị na-akwụ about 15 million naira to register. It's now less than 7 million naira. Ọ ya maka esi na ịfụrọ ifugo nne ya ka ị chọrọ ka ebutuo ya otu isi wee chọọ. Anyway, ọ bụrụ na ị chọọ ka ebutuo ya otu isi wee chọọ ị ga-akpọchi wetara na phone ka gị na-akwuo ya. Ọ bụrụ na gọọmenti ya meere gị ihe chọrọ emere gị otu isi wee chọọ. Chiwetara nwa atụ MD Angels mana nke bụ eziokwu bụ na ebutugo price ya and the price is published. Ịpụta ya na-afụ ya area by area ọ bụ ọzọ nke ịbịa jụwa nwanne asịrị na ego one because na price ha dị published. Mana ife iro na ị chọrọ ka emere gị otu isi wee chọọ n'ibe special person bụ Chiwetara nwa atụ ka o mere gị as a special person. Then nke Ọgọchukwu na-asị na good Ọgọchukwu aha na nchata ncha anyị nidiri ịma side obi anyị nidiri ịma side nchata ncha ahụ ndị na-asị ya wote 700,000 na katọn mmanya before ha arụ ụlọ ịkpọkwara PG afọ anyị na-agakwa ịga nwudo the PG kịta because ịma na ikwuru ya na redio and gọvanọ anụghị ya anyị na-aga ịnwudo the PG
ọgbọkwa oru echi esi mba na ihe dịkwa na ya bụ nnọọ ka ya mmadụ hafụkwa isi na ọgịnwa bịa kpatara ji ebe anyị net problem PJ kpọrọ afọ agba egokwa ka uche gị dịkwa ya so anyị na-aga ịga si dị PG ka ezi agwa gburugburu si one ka ọgba so biko ndị task force na-afụ maka ịkwụsị ọgba na-echi agụ ọrụ agba na ncha immediately between tata and echi ka anyị fụ report or even Monday. Tata and echi ka anyị fụ report yes ụbọchị na-ada arụ ọrụ tata bụrụ Saturday ọ bụrụ ọrụ ka ị na-ebe so anyị ga-afụ report a between tata and echi ndị task force. So now you na funa government are very very active. My own bukun wey the knowledge. Then yes. Ana volume. Biko ihe kacha mkpa bụ ka ama na adị anazi ọgba na-echi agụ. Akwụna ha, madam ihe ga-agwa gị akwụna ha. Ọgba na-echi agụ ka nghọtakwa ọkwa nke ọ ga-abịa ego a na sị nọ ndị obodo na ọfa dowela ha. Ndị obodo ama nnatazi ego na onye ọbụla chọrọ ihe ụlọ. Asọkọ m na ha onye chọrọ ịrụ ụlọ. Onye golo ana mmadụ obodo onwe gbasara obodo na-enye golo ana. Onwere gbasara obodo. Ọ bụrụ na obodo bịa kịta na-amechi dola si na anyị chọrọ development ndị be anyị bịa ka anyị kwekọrịta onye ọbụla na-egokwa ana be anyị onye ọbụla chọrọ ile ana ya tinyere obodo 100,000 ma niile wutere obodo ego ọ ka dịrị gị na ndị obodo onye lelele ka obodo ga-aga jidezi ọkwa anyị kwetere n'ihe a ka anyị nwee ike rụọ town hall anyị ka anyị nwee ike rụọ public toilet nke a bụ obodo na onye lele enwere ihe gbasara onye bịara abịa golana enweghị ihe ọbụla gbasara onye bịara abịa golana onye ọbụla golana egochago nke ka isi na ha si akwụ ụgwọ akwa online. Yes, online. Okay, development. Yes. Online. You can pay online. You can even pay with a money point POS. You can pay online. You can pay in the bank anywhere. You take a tax anywhere. So how did you with the right account number? And when account number, because give account number. Okay, so I hear no one account number. Ha. You will take account number. Get that. Each of you account number na belong ka high. So if I understand actually for using pay direct. Okay. Ote saku school fees na university. They chọrọ ịkwụ ụgwọ through pay direct. Isere ete Enugu State internal revenue. Mana nke na phone gị now. Ịbanye Enugu State Internal Revenue Service. If you pay tax. If you pay tax, select economic development levy. You select local government ordinary. You get a local government ordinary. Because ịkwụ ha anya piam ọ ga efugo ebe nọ. So, onweho account number. Onye ọbụla nyere gị account number, mee ka ịmara immediately. Onye ha bụzi onye wayo. So even na POS ị ga-eju ya kwụọ, enwere ere ka account number, oge select Enugu State Internal Revenue Service, Economic Development Levy, i select local government, ego ị ga-akwụ eme apịa. Ịkwụ ha na-egabara onwe gị. Enwere account number biko. So ọsọ ebe anyị nwere account number bụ n'informal sector dịka ndị afịa na ndị keke mana nke ha bụ Wema Bank and oge bụ Enugu State ENSG anyị ga-eti e-ticket / afa the agent ọ bụrụ na onye ọzọ nye gị aka nọmba ma wasị gị na POS akwụghị ụgwọ gwa anyị immediately ka anyị bịa jide onye ahụ ihe anyị na-eme bụ ka anyị dị sure na ego a na-akwụ